Igbo ndị ọma njem ọnụ anya wuchiekwala ọzọ gidigbam na isi mbido TV ebe ihe dị mma si abịara gị ebe obi ụtọ nakwa obi aṅụrị si na-eme gịnị si na-abịara gị kpọmkwem ruta ebe ahụ ị nọ. Ekelela m gị ma kelezikwa gị ọzọ ka isi wee na-esonyere anyị ma na-akwado anyị n'isi mbido TV. Ewee m sị na ọ ga-adịrị gị na mma tata gbọrọnụ, ọ ga-abọtara gị ihe ọma, ọ ga-abọtara gị ihe dị mma, ọ ga-abọtara gị ngọzi n'elu ngọzi. Ewee m sị amen. Aha m bụ Maazị Ike Stanley Chizaram, ọ bụkwa na isi mbido TV ka mụ na gị dị ugbu a kpọmkwem ebe a ka isi na-ewetara gị ihe emume ehihie nke taa iji wee meta gị mma, iji hụ na ụbọchị gị na-eme gịnị na-aga n'anya ya ebe ahụ ịpasa ejimaka na ịpasara ọfụma, ejimaka na igwuire igwuye ka igwe ilo na-ele ka na-ele ya dịrị gị na mma, ya dịrị ezinụlọ gị na mma. Ọ bụ ahịa ka ị na-azụ, ọ bụ ọrụ ka ị na-arụ, ihe ọbụla ị na-eme ana m asị gị jisie ike n'ọrụ. Ekpere m ọfọm n'oge m bụ gịnị na Chineke ga-akwado gị, ọ ga-enyere gị aka, ọ ga-eme ka ihe niile ị na-eme wee mee gịnị wee na-aga n'anya ya na-ama mma wee mara gị mma. Asịkwa m ọzọ amen. Ka o si wee dị ịmanụ ka anyị si eme n'ihe emume ehihie kwa ụbọchị. Ọ bụ nnọọ oge anyị ji na-akụpụrụ gị nkwa dị iche iche, anyị ji na-akpọpụrụ gị egwu ndị ahụ na-eme gị gịnị, egwu ndị ahụ na-eme gị obi aṅụrị nakwa obi ụtọ. Ejimaka na ịdị nnọọ njikere n'ụbọchị taa ime gịnị, isonyere anyị wee kwuo oyoyo, isonyere anyị wee gbaa egwu wee megharịa ahụ n'ihi na ọ bụ aka ọrụ anyị ime gịnị imeta gị mma. Ka ọ dịkwa taa, echefukwala na ọ na-eme anyị bịa anyị na-eme gịnị, anyị na-eji isiokwu kajara akaja. Isiokwu bụ applicative isiokwu ịghọtara ya bụ ihe ngili Igbo nsoro. Isiokwu bụ gịnị? Isiokwu bụ applicative isiokwu. Ya bụ anyị na-eji isiokwu kajara akaja wee mee gịnị wee bịa kwa ụbọchị, anyị na gị wee tụlee ya. Anyị lee ya n'aka nri, anyị lee ya n'aka ekpe, anyị welite ya elu, anyị lee ya anya n'okpuru si kee ka ihe a si wee dị. Ịghọtara, anyị wee tọsaa ya iwee na-amụta ihe. Anyị onwe anyị a na-agwakwa gị ihe kwe na-akụ n'obodo maka gịnị, maka iji wee meta gị mma. Ewee m na-asị gị na ọ bụrụ na ị sonyebere anyị na igwe mkparịta ụka soshal midia anyị niile, ọ bụ gịnị ka ị na-eche? Ana m ayọ gị dododo were ọsọ were ije gbara nnọọ gaa n'igwe mkparịta ụka soshal midia anyị niile, mana Facebook mana Instagram mana YouTube. Ihe ị ga-eme gịnị, chọọ anyị na @isimbido TV. Ebe ahụ ka anyị taja ebe ahụ ka anyị nọ nnọọ na-eche na-agwakwa gị ihe ndị na-eme. Ọ bụrụ na i ruo ebe ahụ, ị ga-ahụcha nnọọ ọmarịcha ihe onyonyo ndị dịtụ ebe ahụ. Ikirie ha igosi ịfụnanya gị, ilaiki ha, ịkọmentị ya ma share ya. Ịmakwa na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya bụ gịnị, bụ ihe jikọtara gị onwe gị na anyị onwe anyị. Anyị ama nọ ebe a ma ọ bụrụ na ị nọghị ebe ahụ, akwa ịghọtara, n'ihi na anyị onwe anyị bụ ndị hụrụ gị n'anya nke ukwuu. Ejikwa maka na ịhụrụ anyị n'anya ebe ọ dị ukwuu na gịnị na isi mbido. Tupu anyị aga n'ihu, ejikwa m isiokwu wee bịa n'ụbọchị taa. Isiokwu nke anyị ga-eleba anya, ị chọrọ ka m gwa gị ya bụ isiokwu? Enwere m ike ịgwa gị ya ugbu a, mana tupu ngwa gị ya, ọ ga-adị m mma iji ọsọ na ije wee tinye aka n'akpa egwu anyị wee ghọta nnọọ ezigbo egwu ahụ ga-amasị gị, ezigbo egwu ahụ ga-adị gị mma n'obi, na-apịapụrụ gị ya bụ egwu, nkụpụrụ gị ya bụ egwu. Ị na-eme gịnị? Ị na-asọ galigali, ị na-enwe aṅụrị, ị na-azọgharị, na-enwe egwu ọṅụ. Aga m aga ugbu a ka nkụpụrụ gị ya bụ egwu. Ọ bụrụ na anyị kụchaa egwu ahụ niile wee mee gịnị wee lọghachi, wee gwa gị isiokwu nke anyị ga-eleba anya n'ụbọchị taa. Ana m arịọ gị dododo hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a na isi mbido TV, n'ihi na gịnị, ebe ahụ ka ihe niile na-eme. Igbo ndị ọma njem ọnụ, anyị awụchiela, anyị alọghachila ọzọ. Ejimaka na ya bụ egwu anyị kụpụrụ gị mere gịnị na ọ dabara adaba. Iwe yọrịa ya asịkwanụ na ọ ga-ekwe omume mee gịnị, ntinye aka na akpa m wepụta ịma ihe nwoke ji eme ihe o ji eme abụrụ nwoke. Mee gịnị, ewere m na-atụ gị ya. Ọ bụrụ na dọla, bụrụ na pound sterling ka ị na-azọ ya bụ ihe.
mana mụ onwe m nọkwa ebe a na-azọrọ ọ bụrụ na o kwekwa omume nke ahụ ị chọrọ ya bụ ego ị chọrọ ịgba m ị nwere ike iweta ya bịa ebe a mụ onwe m ọ na-adịkwa m mma. Ekele gị ma kelezikwa gị ọzọ ka isi wee na-eme gịnị ka isi wee na-esonyere anyị kpọmkwem n'ihe omume anyị bụ ihe omume ehihie bụ nke na-abịara gị kwa ụbọchị site n'isi mbido TV. Isi mbido TV bụ gịnị bụ ọkaibe ya dịrị gị na mma ya dịrị ezinụlọ gị na mma nke ọ bụla ị na-eme ọ ga na-aga nke ọma. Echefukwala nnọọ na kwa ụbọchị anyị na-enwe isiokwu gbara ọkpụrụkpụ bụ nke anyị na-eme gịnị nke anyị na-eji na-abịa n'ihi na achọba ahụ anaghị akọ na gịnị na akpa nwa dibịa. Anyị ji ya wee bịa n'ụbọchị taa. Aga m agwa gị isiokwu nke anyị ji taa. Gịnị ka anyị ga-atụle? Anyị ga-atụle ihe banyere ile ọbịa n'ala Igbo. Kee ka anyị bụ ndị Igbo si na-eleta ndị ọbịa. Onye ahụ bụ ọbịa be gị o nwere ike ọ bụrụ na o si ebe tere aka wee chọrọ gị wee bịa be gị. Kee ka esi na-anabata ya n'ala Igbo. Kee ka anyị bụ ndị Igbo si wee na-ewere ndị ọbịa. Ileba anya ị ga-ahụ na Igbo bụ ndị mere gịnị bụ ndị ma ka esi ele ọbịa n'ala Igbo n'ihi Igbo kwuru okwu sị na anyị bụ ọhụrụ ọbịa gbawa nkwa. Ịma na o nwere onye ị ga-ahụ onye ga-eme ọ chọrọ gị bịa ịmalie elu si lekwe nwanne m lekwe nwanne m lekwe nwanne m ị gbara ọsọ wee mee gịnị ibie ya ọma ibie ya ọma. O nwere ike ihe dịka nkeji abụọ maọbụ atọ ike ajikwa onye ahụ na-asị nwanne m icheta m taa ị chọrọ m nọ na-abịa otekwala m hụrụgo otu ya bịara ọtọgbuo m. Ịmanụ onye ọbụla na-aṅụrị ọ bụrụkwa ụmụaka ọ bụrụ na o nwere ụmụaka gị nọ n'ụlọ ha mee gịnị ha were ọsọ gbapụta lekwa dede anyị lekwa dada anyị abịala. Ha gbara ọsọ mee gịnị gbakudo onye dị otu a wee nabata ya. Anyị na-ajụ ọ bụ ebe ahụ ka ịnabata onye ọbịa biri? Enwe m na-asị gị mba maka gịnị n'ala Igbo anyị bụ ndị kajara akaja. Anyị ma ka esi eme gịnị ka esi ele ọbịa. Kedu onye nwere ike ịkpọ onye ọbịa? Nke ahụ bụ ajụjụ. Enwe m na-asa ya wee sị na onye ahụ ị na-ahụbeghị anya mkpụrụ ụbọchị ole na ole, o nwere ike ọ bụrụ izu ụka ole na ole, o nwere ike ọ bụkwara afọ ole na ole. O nwere ndị bụ otu afọ ịhụbeghị ha, afọ na-abụ ịhụbeghị ha, afọ atọ ịhụbeghị ha. Ya bụ na onye ahụ mekwudere gị. O nwere ike bụrụ nwanne gị nwoke maọbụ nwanne gị nwaanyị maọbụ onye ọbụla metụtara gị, onye ezinụlọ gị. Ọzọ dịkwa ka ibe ya bụ na oyi ịma na anyị nwa bụ ndị Igbo anyị na-aga mba. O nwere ka ị ga-esi wee gaa mba ọzọ wee hụ onye ọzọ gị na ya wee kparịa ihe unu kwuru adaba ọfụma. Ọ bụrụ ahịa ka unu zụkọrọ maọbụ na unu amarala onwe unu wee zụkọ ahịa n'ebe tere aka maọbụ mekọọ ihe n'ebe tere aka, o wee mezie ka ya bụ onye ha na-ekwu okwu ya chọrọ gị wee bịa. Ịmakwa na ọ bụ nnukwu ọbịa bụ ihe mere gịnị bụ ihe chọrọ gị bịa. Anaghị agba aka ahụ nwata eze. Otu ahụ ọ bịara n'ala Igbo, omenala Igbo kwadoro na ha ga-eleta onye dị otu anya nke ọma, na ha ga-eme ihe ndị oyibo kpọrọ feel at home. Akwụghọtara nọdụ ọfụma ebe a wee be gị. Mana o nwere akụkụ Imo steeti si ụyọbụ ụyọma gị. Ịghọtara nọrọ ebe a ọfụma n'ihi na ụlọ m bụ ụlọ gị, nke gị bụ nke m. Nke bụ na ọ bụkwara na onye ahụ bụ onye Igbo, o nwekwa ka ihe si wee mee ị chọrọ ya wee gaa be ya, gịnị ga-eme? Onye ahụ ga-anabatakwa gị nke ọma wee sị nnọọ ị bịala. Ịghọtara ụmụ ihe ndị a ọ bụ ihe omenala Igbo kwadoro n'ihi na ndị Igbo bụ gịnị anyị bụ ọhụrụ ọbịa gbaba nkwa. Anyị na-emegharị ahụ ma anyị hụ ndị ọbịa. Dịka m si wee kwuo na mbụ na ileta ọbịa n'ala Igbo abụghị oge naanị ịmakudo ha sị ha nnọọ ị bịala otekwala hụrụ gị igbe maka onye dị otu a. Mba, ngwa ka m were ya n'akụkụ ụmụ nwoke n'ihi na ụmụ nwoke bụ ndị kajara akaja. N'ala Igbo ahụkwara nwoke dịka nna nwe ụlọ n'ihi na a na-akpọ ụmụ nwoke gịnị nna nwe ụlọ. Tupu na-eme ihe ọbụla a ga-ebu ụzọ jugode nna nwe ụlọ
ọtara nke ọ si ka eme nke ọ si emela achọwazie ọ bụrụ na agaghị eme achọwazie ka esi wee mee gịnị ka esi wee rịọ ya nna anyị ọ ga-adịkwanụ mma ka eme ihe a ọ ga-adịkwanụ mma ka eme ihe a ya bụ na o nwere ka onye ọbịa tụmadị onye ọbịa nwoke si chọrọ mmadụ wee bịa n'ụlọ ọ dị ka ọyị nwoke mpa gị chọ ya wee bịa kedu ka ọ ga-esi wee mee gịnị kedu ka ọ ga-esi wee nabata onye dị otu a ihe mbụ ọ ga-eme bụ inye onye ahụ oche ọ bụrụ na o kelechaa ya o nwere ike kwee ya n'aka si ya nnọọ hei Ijeọma ihe ọzọ ọ ga-eme bụ gịnị onye ya oche si ya odogwu nọrọ ala oche dị ịghọtara nụ onye ahụ anọrọgodo ala tupu a na-ama ihe a na-eme asị ka eweta ọjị ịma na ọjị bụ mkpụrụ osisi kajara akaja anyị nwa bụ ndị Igbo anyị anaghị eji ya egwu a na-eji ọjị na-ele ọbịa n'ala Igbo ọ kpọsị nne nwe ụlọ maọbụ nwa ya nwoke ọsị ya wetara m ọjị na onye ọbịa abịala eweta ọjị wee bịa ọjị anaghị atakwa ọjị otu ahụ n'ihi na o nwekwara ụmụ omenala dịgasị iche iche a na-eme ọ bụghị na ọ bụ iji ya wee fee arụsị ma ọ bụ isi na a ga-eji ya bụ ọjị wee gụọ mmụọ tupu a na-ata ya mba onye ya ọjị ọsị ya nna na ọjị abịala gịnị ka onye ahụ ga-eme o metụ ya bụ ọjị aka wee sị ya na ọjị eze dịkwa eze n'aka ya bụ o wee were ọjị ahụ wee nyeghachi ya bụ onye butere ọjị ọjị bụkwa ihe a na-eji na-eme gịnị aga ọfọ ma na-ekpe ekpere n'ala Igbo a ga-ekpe ekpere n'elu ọjị ahụ wee gọzie ya bụ ọjị sị ọjị agọzie kwuche okwu ndị dị n'ọjị onye ọbụla ekwe ise abịa kee ya bụ ọjị ịma na ọjị enwere ka esi awa ọjị n'ala Igbo ọjị awụghị ihe a na-awa ịma ihe m na-ekwu anaghị awa ọjị anyhow ma ọ bụrụ ndị itibọrịbọ ha sọ anyhow anaghị awa ọjị anyhow ya bụ a ga-eme gịnị a ga-akpachara anya wee waa ya bụ ọjị Igbo ọ bụ eziokwu na ọjị dị n'ụdị o enwere ọjị gworo ya bụ ọjị ndị ugwu nwekwa ọjị Igbo a bụ nke ndị Igbo na-eme gịnị na-enwe n'ụlọ ọkachasị nna nwe ụlọ na-eme gịnị ọ na-agba mbọ ka o nwee ọjị Igbo na be ya ọ bụrụ na ebupụtasị ọjị wee nye onye ọbịa ọjị wee kpee ekpere n'elu ọjị gọchaa ya bụ ọjị a na-awa ọjị ihe ọzọ a na-elepụ anya bụ nke dị oke mkpa ma a na-awa ọjị Igbo ahụ bụ a na-ele anya ibe ole ka ya bụ ọjị gbara enwere mpụtara ọ bụrụ na ọjị gbara otu ibe ọ bụrụ na ọ gbara ibe na-abụ ọ bụrụ na ọ gbara ibe atọ ibe anọ ọjị ọbụla ole ọbụla ọ gbara o nwere ihe ọ pụtara ịma na enwere ụbọchị eke ụbọchị nkwọ ụbọchị orie na ụbọchị afọ ụbọchị ahịa anọ n'ala Igbo ọ bụrụ na ọjị gbaa mkpụrụ anọ ịwape ya a na-eji aka awa ya n'ihi na ọjị Igbo ile ya anya ị ga-ahụ na nke a bụ ọjị pụrụ iche ị nwere ike iji mbọ aka wee mee gịnị wee wapụ ya bụ ọjị wee gụọ ya wee mara ibe ole ọ gbara ịghọtara dịka awachara ya bụ ọjị a na-ekekwa ọjị enwere ike enye onye ọbịa ọjị onye ọbịa ahụ ga-ewerekwa ọjị ọ ga-eme gịnị ọ ga-enye ndị ụlọ ya bụ na ọ bụrụ na o si mba bịa asị na agara m ebe dị otu ahụ lekwa ọjị e nyere m ọjị ahụ na-egosi na ị ruru ebe ị gara na emere gịnị na anabatakwara gị nke ọma n'ihi na e nwere ike ịjụ gị esi gara ebe dị otu a olee ọjị wetakwara anyị ọjị itinye aka n'akpa wee mee gịnị wee wepụta ya bụ ọjị ọzọ dịkwa ka ibe ya bụ na ọjị anaghị aga so naanị ya enwekwa ụmụ ihe ndị ọzọ a na-eji na-ata ya bụ ọjị o wee na-aga nke ọma ihe ọzọ eji na-ata ọjị bụ enwere ihe a na-akpọ ose ọjị ọ bụrụ na ị bụ nwaafọ Igbo na-ekiri m ime ihe ekwe na-akụ ị ga-ama nnọọ na ose ọjị bụ mkpụrụ osisi kajara akaja n'ala Igbo n'ihi na ọ na-afụta ụfụ ọ na-agwọkwa ọrịa ọ bụ ihe dị nnọọ ihe dị precious ma ọ bụrụ na asụọ ya n'asụsụ oyibo ndị Igbo anaghị eme gịnị anyị anaghị eji ose ọjị egwu ya bụ a na-etinyekwa ose ọjị n'ọjị
Igbo ndị ọma njem ọnụ ọgụbeghị anyị n'ọnụ n'ihi na anyị ka jikwa ezigbo okwu n'aka. Kedu ka ndị ọbịa, kedu ka ndị Igbo si eleta ndị ọbịa n'ala Igbo maọbụ n'omenala Igbo? Anyị ekwuola ya, anyị ekwuchabe ebe a n'ihi na anyị ga-aga ugbu a ka anyị gaa ṅụrụ obere mmiri. Ọ bụrụ na anyị ṅụrụchaa ya bụ mmiri wee lọghachi azụ, ngwazie gị ihe eji ose ọjị ahụ na ọjị n'onwe ya na ihe ndị ọzọ na-esokwa ọjị n'azụ n'omenala Igbo bụ nke eji eme gịnị, nke eji eleta ndị ọbịa. Enwe m sị gị agakwala ebe ọbụla, anyị na-abịa. Igbo ndị ọma, anyị alọghachikwala ọzọ sụrụ gede na aka anyị juru eju bara abara imeta gị mma. Ejimaka na ya bụ isiokwu nke anyị na-eleba anya gịnị na ọ na-aga nke ọma. Enwe m na-asị gị ya gaziere gị ka isi wee na-esonyere anyị. Ọ bụrụ na nke a bụ gị mbụ ị na-esonyere anyị, ana m asị gị nnọọ, hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a na Isi Mbido TV, n'ihi na ọ bụ ebe ahụ ka ihe dị mma si wee na-eme gịnị, si na-abịara gị. Tupu anyị aga ṅụrụtụ nwa obere mmiri ahụ, anyị na-eleba anya n'isiokwu gbara ọkpụrụkpụ ihe gbasara ka ndị Igbo si eleta ndị ọbịa. Gịnị ka anyị na-eme ma anyị hụ ndị ọbịa? N'ihi na anyị kwuru okwu si na Igbo bụ ọhụrụ ọbịa gbawa nkwa. Ọ na-adị anyị mma ịhụ ndị ọbịa, ọ na-adị anyị mma ndị mmadụ ịbịa be anyị ma bịa leta anyị. Ọkwa ịma na o nwekwara ndị ga-aga be ha, ama nleta gị anya ọfụma, ama nleta gị anya ọ na-adịzi ka a ga-asị gị ngwa bịa lawa na anyị achọghị ịhụ gị. O nwekwa ndị na-eme ụdị omume a. O nwekwa ndị bụ ha ịbịa na be ha, obi atọ ha ụtọ na ị bịara, wee hụ na eleziri gị anya nke ọma. Anyị kwuru okwu na ọ bụrụ na inwe onye ọbịa n'ala Igbo, a na-eme gịnị? A na-ebi ụzọ kelee ya. Ị nwere ike naa ya aka, na-ekwe n'aka, taa ọjị aka ka ndị Igbo si wee na-ekwu, nụtacha ọjị aka. Ọ bụrụ na ọ bụ onye ga-ebi ọma, ịmakodo onye dị ụtọ wee gosi na obi dị gị ụtọ ka o si wee bịa. Ọzọ dịka ibe ya bụ na gịnị, ị ga-enye ya oche ka ọ nọrọ ala, ọ nọdụchaa ala, ebutezie ọjị, agọchaa ya bụ ọjị, wee waa ọjị, a na-ata ya bụ ọjị, a na-atazi ọjị, a na-akpa nkata. Tupu anyị aga ezumike, o nwere mkpụrụ osisi mmetụrụ ọnụ, mkpọrọ aha nsị na ọ bụ ose ọjị. Ọ na-afụtụ ụfụ, ndị oyibo na-akpọ ya alligator pepper. Ọ bụ ndị kara aka na-ata ya. Ọ bụrụ na ị kpọọ nwa gị, obere nwa gị, wee were ose ọjị wee nye ya, o nwere ike inye ya mkpụrụ na-abụ naanị mkpụrụ abụọ, na-adịcha obere obere. Inye ya mkpụrụ abụọ, ọ tapee ofu, o jee chọwa mmiri ọ ga-aṅụ. Mana ị were ose ọjị a, wee were ọjị Igbo dị mma echekwara ọfụma, wee butuo ya, wee tapere ya, enu ihe dịka aka karara m. Ịghọta ihe m na-agwa gị? Ị mara na ya bụ ihe na-atọ ụtọ ebe ọ dị ukwuu. O nwekwara ọzọ bụ ejebe aha gị, bụ nke bụ ịtabiri ọjị ahụ m na-agwa gị, wee tụrụ ose ọjị ahụ wee tụnye n'ọnụ, ị bịa werezie nke ahụ wee butuo ya. Onye nna nọ n'ụlọ na-ele m anya, ọ marala ihe m na-ekwu. Ịkajara kaja. Ịma na ala Igbo anyị siri ike na mba. Ihe ọzọ m na-ekwu nke ya na ọjị na ose ọjị na-aga bụ nkwụ elu ma ọ bụkwanụ gịnị, mmanya ngwọ. Ọ bụ ya mere Igbo ji wee na-asị aṅụla ngwọ na nkwụ na-eme gịnị, na nkwụ na-abịa. Ya bụ iwere ya bụ mmanya akụtara akụta, were mee gịnị, were butuo ya bụ ọjị, ọ na-adaba, a na-akpazi nkata, a na-ajụ gị bịa na kedu maka ndị be gị? Esi na ha dịkwa mma o. Esi anụrụ m na ị chọrọ ịlụ nwaanyị ọzọ. Asị ịma nkata na-aga, a na-akpa. Ọkwa ịghọtara? Ọ bụ ụmụ ihe ndị a ka ndị Igbo ji na-eme gịnị, ji na-eleta ndị ọbịa. Ọzọ dịkwa ka ibe ya, ọ bụkwa ebe a ka ile ndị ọbịa gwụrụ. Dịka ha na-ekwu ihe a, nwunye Maazị Mbakwe na-agbagharịkwa n'usekwu na-achọ gịnị, na-esitakwa ezigbo nri dị mma nke a ga-eme gịnị, nke a ga-enye onye ọbịa ahụ. Nke ahụ a na-ekwugode, nke ahụ nke ndị oyibo kpọrọ appetizer. Ghọtara? Ya bụ ọjị, ose ọjị na mmanya ngwọ bụgode ka eji wee jidegoro onye ahụ ka ọ na-eme gịnị, ka nri na-eghe. Ịma na ala Igbo enwere ụdị ofe dị iche iche, nwekwa ụtara, enwere ofe dị iche iche anyị ji wee na-eleta ndị ọbịa. Nke bụ iricha ya, ọkwa mana o nwere nri ị ga-eme, iricha
ihe ọbụla ọ sọrọ mmadụ ya nye gị esi mba na ana m eri anasị gị ọgịnịzi ọ bụ na agụụ adịghị esi mba achọ m ka o nwere nri nriri nta ihe a ugbu a ọ ga-emebisi m ọnụ ọkụma ụmụ nwaanyị Igbo kajara akaja ha ma nnọọ ka esi ezigbo nri dị mma ya bụ ihe m na-ekwu dịka onye ọbịa nọ na-atahụ ọjị ya na-aṅụ mmanya a na-eme gịnị a na-akpa nkata a na-esikwa nri a ga-enye onye ahụ o nwere ike bụrụ ofe ụha o nwere ike bụrụ ofe nsala o nwekwa nke a na-akpọ ofe ụkazi o nwekwa ike ọ bụrụ ofe onugbu ofe ọgbọnọ eji nnọọ akwọrọ aka kwọchasịcha nnọọ aka wee esichaa ya gị nwa bụ onye ọbịa ị nwere ike nọ na obi onye chọga onye na-eleta gị ọbịa ị na-anụkwa ya bụ isi ihe a na-esi na usekwu ị mara na nke bụ nri ka na-abịagodi o nwere ihe ahụ a na-ajụ gị ị na-akọsi ya ike ndụ a na-aga ya bụ na ndị Igbo bụ gịnị ndị na-eleta ndị ọbịa nke ọma ọzọ dịkwa ka ibe ya bụ na e nwere ndị ọbịa dị iche iche o nwere ndị ga-abụ ha bịa ụbọchị ahụ ha bịara ha mechakwa ihe ha ji maka ya wee bịa ha mee gịnị ha lawa be ha o nwekwa ndị bụ ha bịa ọ bụrụ na ha ga-arahụ chifo ha alawa ma na ha ga-anọtụ mebi o nwere ike bụrụ abalị abụọ maọbụ abalị atọ maọbụ otu izu ụka maọbụ izu ụka abụọ o nwere ike otu ọbụla o siri dị ọ bụrụ na onye ọbịa ahụ chọrọ ịnọ anọ ọ ga-adị mma ka onye nwe ụlọ ga-amakwa na onye a chọrọ mbịa o nwere ike onye nwe ụlọ ga na-agwa di ya nna aka ịbara taa ị gaghị ala anyị na gị ga-ehi akwụghọtara ọ bụrụ na onye dị otu ahụ ga-arahụ chifo ọlawa ma na ọ ga-anọtụ ị ga-amakwa dị ọbịa ị ga-ele ya o nwere nke ụdị nri a ga-enyekwa ya ọ bụrụ n'oge ehihie ka ọ bịara enyechaa ya nke ahụ amakwara na abalị a ga-enyekwa ya ọzọ o nwekwa ndị na-agwọ abacha n'oge kwesịrị ekwesị ọ bụrụ n'oge abalị asị onye ọbịa anyị ọ bụ gịnị ka a ga-eme anyị ga-agwọrọ ya abacha anyị ga-enye ya ofe nsala n'abalị anyị ga-enye ya ofe olugbu anyị ga-eme ya ahazie ụmụ nwaanyị Igbo dịcha mma na ụdị ileta ndị ọbịa ọ bụ ihe oji na-adị mkpa na anyị nwa bụ ụmụafọ na anyị ga na-eme gịnị na anyị ga na-agba mbọ na-ala ụmụada anyị nke bụ onye ọbịa chọrọ gị bịa ọkachasị nwaafọ Igbo mara ihe ekwe na-akụ ọ chọrọ gị bịa ị nwekwanụ ntụkwasị obi na onye be gị ga-eme gịnị na onye be gị ga-esi ezigbo nri Igbo dị mma were lee onye ahụ ọbịa ọ bụkwanụ na ọ bụ onye mba ọzọ ka ị lụtara o nwere ike ịkụzibere ya ka esi esi nri Igbo nke ahụ dịkwa mma mana ọ na-adị mma na ịlụta ndị mba ime gịnị ịkụzikwara ha sị lekwa nke a bụ nri anyị ọ bụrụ na ị maghị esi ọ na-afịakwa ahụ ọ na-afịa ahụ ịhụ nwaafọ Igbo na-amaghị nri esi eziokwu ka m na-agwa gị maka mụnwa otu ihe na-ahụ m agago mba wee hụ na ọ na-afịa ahụ ọ na-ara ahụ ịhụ nwaafọ Igbo ma nwoke ma nwaanyị ọ sịkwa ya bụrụ nke na-eto eto ịhụ nwaafọ Igbo na-amaghị nri esi ebe ọbụla ị hụrụ ndị Igbo anyị na-ama ihe banyere nri anyị na-esipụta nri o nwere ike ma bụ nwoke ma bụ nwaanyị ya ka m ji wee na-agwa gị ọ bụrụ na o mere ọ bụrụ na ọ bụ onye na-abụghị onye Igbo ka ị lụtara ọ ga-adịkwa mma na ịkụziri ya nri Igbo anyị ka esi wee na-esi ya bụ nri ọ bụrụ na gị onwe gị amaghị esi ị nwere ike nne gị maọbụ nwanne gị nwaanyị ịkpọ ha sị ya bịa kụziere onye dị otu a nri ka esi esi ụdị nri a ọ ga-atụkwa gị n'anya n'ihi na ụfọdụ n'ime ha na-ahụkwa nri Igbo n'anya ha na-achọkwa onye ga-akụziri ha ime gịnị ịkụziere ha ka ọ ga-abụ na inwe onye ọbịa obi aka gị aka na nwunye gị na maọbụkwa na onye be gị ga-eme gịnị ga-eleta onye ọbịa gị anya dịka m si wee na-ekwu a ga-emechi ihe ndị ahụ wee mee bute erimeri ndị ahụ onye ahụ richaa ọsa ahụ a ga-edozikwara ya ime ụlọ ebe ọ ga-eme gịnị ebe ọ ga-arahụ mezie akwa mezichaa ebe niile hụ na ebe niile dị ọcha wee emechazie asị nna nwe ụlọ ọ bụrụ nwoke asị nna nwe ụlọ mee gịnị nna nwe ụlọ ga-eduziri ya si ya ngwa ka ngosi gị ebe ị ga-arahụ wee kpọrọ ya kpọba ya wee hụ nnọọ na ọ rahụrụ ụra dị jụụ ịghọtala ọ bụkwara n'ụtụtụ
a ga-ajụkwa ya ma ọ bụrụ na o teta n'ụra asị ya ịrahụkwara nke ọma kedu ka ede ịghọtara anyị bụ ndị bụ anyị hụ ndị ọbịa anyị na-agba nkwa ma nwoke anyị ma nwaanyị anyị ọ bụ eziokwu na nkata anyị taa ọ ga-adịzi ka ọ ga-asị na ọ bụ sọ ụmụ nwoke bụ ndị na-aga ga leta ndị ọbịa ị nwere ike bụrụ nwaanyị na-asị keduzie maka ụmụ nwaanyị keduzie maka ụmụ nwaanyị unu kajara akaja o nwekwara ka nwaanyị ga-esi wee mee gịnị chọrọ nwaanyị ibe ya wee gaa o nwere ike bụrụ maọbụ nwanne gị nwaanyị alụrụ na mba ọzọ maọbụ enyi gị nwaanyị si mba ọzọ ọ chọrọ gị bịa ị ga-agbakwa mbọ na imere gịnị hụ na iletara ya anya nke ọma hụ na ilekọtara ya lezie ya anya nye ya mana ka o si dị ihe dịtụ iche bụ na ụmụ nwaanyị Igbo ọ bụghị ha niile na-aṅụcha mmanya nwaanyị inye nwaanyị ọjị o nwekwa ka ọ dị maka na nwaanyị anaghị awa ọjị n'ala Igbo mana ụmụ nwaanyị na-ata ọjị a na-elekwa ụmụ nwaanyị ọbịa n'ụdị nke ha n'ụdị pụrụ iche. N'ịchịkọta ihe m na-ekwu ndị Igbo bụ anyị na-eme anyị hụ ọbịa anyị na-agba nkwa anyị bụ ndị na-eme gịnị ndị na-eleta ndị ọbịa anya nke ọma. Aga m aga ugbu a ka m chọrọ maracha egwu dị mma wee pịapụrụ gị egwu ọ bụrụ na nkụcha ya bụ egwu wee lọghachi ọzọ anyị aga n'ihu. Hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a agakwala ebe ọbụla. Igbo bụ Igbo anyị alọghachikwala ọzọ ọka bụkwa na Isi Mbido TV kpọmkwem ka anyị na gị n'ugbu a aka m bụkwa onye nke gị ahụ mmadụ PLC kpọọ m ike ije Stanley Chizaram ọ bụ n'ihe omume ehihie ka anyị na gị n'ugbu a echefukwala na ọ bụ na Isi Mbido ka ihe niile dị mma si wee na-abịara gị ọ bụ ebe a ka anyị si na-eme gị obi ụtọ wee na-ahụ na anyị na-akwado asụsụ Igbo nakwa omenala Igbo wee m sị na omenala ndị Igbo ga-eme gịnị ọ ga-adịgide site n'ụwa ta ụwa wee mee gịnị ruo ebe asị m gịnị ame Igbo ndị ọma njem ọnụ ọ bụrụ na ị ka na-esonyere m ugbu a ana m asị gị nnọọ n'ihi na isiokwu nke anyị ji n'aka nke taa bụ isiokwu gbara ọkpụrụkpụ ọ bụ maka ileta ọbịa n'ala Igbo anyị bụ ndị Igbo anyị bụ ndị na-eleta ndị ọbịa anyị onye chọrọ gị bịa be gị ị na-agba nkwa ị na-asọ gale na-asị ya gịnị dị mụ ka ị chọ bịa ịmado onye dị otu a makudo ya sị ya lekwe nwanne m teela iwe gbakiriwe ala wee mee ihe ndị ahụ ị kwesịrị ime. Ọ bụkwa ihe a ga-eme ma gị onwe gị gakwa ebe ọzọ n'ihi na ala Igbo niile bụ ofu n'agbanyeghị ihe ọbụla ọ bụ n'agbanyeghị ka esi wee kewasịa ihe a nwanne Igbo niile bụ ofu ọ bụrụ na ị na-asụ asụsụ Igbo nwanne anyị na gị bụ ofu ọ bụrụ na ị na-anụ asụsụ Igbo anyị na gị bụ ofu ọ bụrụ na ị na-aza aha Igbo nwanne onye Igbo ka ị bụ ọkwa ịghọtara ya bụ isiokwu anyị na-eleba anya taa bụ anyị lebara anya taa bụ na kedu ka ndị Igbo si eme gịnị kedu ka ndị Igbo si ele ọbịa anyị wee kwuo na ị ga-anabata onye ọbịa gị ọfụma nye ya oche si ya nọrọ ala ọ nọrọcha ala ime gịnị ije weta ọjị inye ya ọjị awa ọjị agọzie ọjị wee kpee ekpere dị n'elu ọjị ekpesịsịa ya bụ ekpere eke ọjị emetụkwara m ọnụ si na o nwere ọmalịcha mkpụrụ osisi Igbo dị mma bụ nke ya na ọjị na-agakọ ewee mkpọtụ ose ọjị ndị oyibo na-akpọ ya alligator pepper ọ na-afụtụ ọfụ ị na-ata ya ị na-atakwa ọjị ha niile ọ na-abalansị ọ na-atọ ụtọ nke ọma ọ ga-adịkwa mkpa ka ntinyeta ọnụ o nwere nke ọzọ a na-akwọkwa a na-ejikwa ya na ose ọjị ahụ wee na-eme ya ọ dị ka ọ bụ ihe ndị oyibo kpọrọ granọt ka a na-eji wee na-eme gịrịkwa a na-ejikwa nke ahụ atọ ọjị mana asị m kwue ihuru nke ose ọjị nke mkpụrụ nke ndị nke obere ahụ ya na-aka atọ m ọ na-atọ m separate ịghọtara ewee mee gịnị wee kpọtụkwasị na a na-ejikwa mmanya nkwụ ma ọ bụ mmanya ngwọ na-eme gịnị na-ebutu ya bụ ọjị na ose ọjị
ịghọtara ekwukwa m sị na ọ bụghị naanị nke ahụ ka a na-enye ndị ọbịa a na-eme gịnị a na-esikwara ha ezigbo nri dị mma o nwere ike ọ bụrụ ofe ụha ofe ụkazi ofe nsala ofe onugbu ofe egusi ofe ọbụla ọ bụ ọ bụrụgodị ofe akwụkwọ nri nke ndị oyibo kpọrọ vegetable werechaa ụmụ ihe ụmụ tatos ụmụ gegejis ghọtara wee mee gịnị wee tinye ya n'ime ya bụ ị na-eri ị na-ata ị na-amịcha aka onye orijicha anụ afọ jee saa ahụ edoziere ya akwa doziere ya ime ụlọ ebe ọ ga-eme gịnị ebe ọ ga-arahụ dịka m si kwuo ekwuola m ihe banyere nke ụmụ nwoke kwukwa nke ụmụ nwaanyị ụmụazị na-abụkwa ọbịa n'ihi na o nwere ike esi nwa gị jee leta mma nnukwu ya maọbụ mpa nnukwu ya a na-anabatakwa ụmụaka ndị ahụ dịka gịnị dịka ndị ọbịa wee hụ na eleziri ha anya nke ọma ọ bụ eziokwu na enwere ike agaghị enye ha ọjị ka a ga-enye ndị okenye maọbụ nye ha ose ọjị a ga-egosikwa obi ụtọ na nwa m bịara lekwa ndị mmadụ abịa asị na ọ bụ onye dị otu a mụrụ nwa asị na ọ bịara ime iso mma nnukwu ya wee mee họlide ha ncha niile bụ gịnị ndị ọbịa ya bụ anyị na-ahụ ndị ọbịa na-agba nkwa anyị bụ ndị bụ anyị hụ mmadụ ibe anyị obi na-atọ anyị ọ bụghị sọ ndị Igbo ka anyị na-eleta ọbịa o nwere ike bụrụ ndị mba ọzọ o nwere ike bụrụ ọyị gị ahụ gị na ya hụrụ maọbụ zụkọ ahịa maọbụ bikọ n'obodo mepere emepe o nwere ka o si wee chọrọ gị bịa ọ bụ nnọọ nnukwute ọbịa ka ọ bụ ọkwa ịghọtara ịgakwa ebe ndị ọgọ gị ịbụ gịnị ịbụ onye ọbịa ọ bụ ihe ndị a niile ka anyị lebara anya na ihe omume anyị taa ọ bụ eziokwu na oge abụghị nwanne anyị ọ na-emezi anyị kwarapụ mana kedụzie ka m mesi wee hapụ gị ngwa hapụ na aka nọkwa mịa mana tupu anyị apụọ ana m arịọ gị dododo ọ bụrụ na ị sonyebere anyị na Isi Mbido TV biko gbalịa ka ị na-esonyere anyị ọ bụrụ na ị chọrọ ịmata ihe anyị na-eme n'igwe mkparịta ụka soshal midia ọ ga-adị mma ka ị were ọsọ were ije wee gaa ma Facebook ma Instagram ma YouTube ma Twitter chọọ anyị na @Isimbido TV na ha niile ị ga-ahụ anyị ebe ahụ like ya ụmụ ihe onyonyo ndị dị ebe ahụ ikirie ha maka na gịnị maka na ị ga-amụtakwa ihe ọkwa ịghọtara ihe m na-agwa gị ekele gị ka isi wee nọnyere anyị wee m sị ya gaziere gị nke ọbụla itinyere aka ọ ga-adịrị gị na mma ahịa ka ị na-azụ ọ bụ ọrụ ka ị na-arụ Chineke ga na-agọzi gị ọpụpụ gị na mbata gị ga na-abụ nchekwa ihe ahụ bụ ebumnobi gị ihe ahụ bụ ekpere gị nke ị na-ekpe na-ayọ Chineke oge ọbụla ọ ga-aza gị ya ọ ga-agọzi gị amen aka m bụkwa onye nke gị Maazị Ikeije Stanley Chizaram echefukwala na ị nwere ike isonyere m na Facebook chọọ m na Ikeije Stanley Chizaram ị ga-ahụ m na Facebook na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram ebe ahụ ekelela m gị ka isi wee mee gịnị ka isi wee nọnyere anyị ewee m na-asị gị daalụ ka emesịa